ike ndị amụma ka anyị na-achọ, ike ndị amụma ka anyị na-achọ. Ọ bụrụ na osimiri ga-ekewa abụọ, turururu tururu. Onye na-akpọkwa m ụda m si mee m chant, gwa m si mmalite m chant, ha na-akpọ m. Hello? Hello? Hey! My chairman, the only MD of Afro Asian restaurant nke dị na Bangladesh, nwoke na-ewi ewi, restaurant na-ewi ewi, restaurant na-ewi ewi. The only husband to the managing director, Sunshine Onyinyechi, the managing directoress of Asia Afro Restaurant Limited nke dị na Bangladesh. Oh, both of you are so compactable. Nwoke nwante esi ihe osisi. Onye nwere ihe na-akpọ business IQ men. Ọ ihe nwere na ihe osisi. Gị na nwunye bụ unu bụ business icon. Nwere ahụ business IQ men. Chai. I am so happiness will be from taa. Yeah. Eso. Wee. Mama panehe. Bam. Hey, Ebetum. Chai. This is ever good news I ever have. Unu mene 1 year me. Here nyaho just yesterday. Wow. This is a great news. Oh, would you have quite a question? Oh, I'm not talking on phone. Hey, when they walk again in Bangladesh, or longer. When they walk across again in Asia, I could go there. And when they walk across not China, not Chile, when you want to kind. Oh, this story I come telling you progress. Organihu, because they told Organiru Madiba, Organira, Biaraya. 1 year anniversary. 19th of January 2020. January I know. What a word. What a word. Time. Chairman had him so great. Had him so great into my heartness. Hey! I just sing on a facing cap. I see me facing cap. Nime Facebook. Photo ni lendi post. Photo ni post nime face cap. Nime Facebook. Honga ndo chamba ihe nwunye go kirikiri were ngaji na fork hotel. Adore ego na nwunye ga adoji n'ọnụ. Asima adore ego na nwunye ga. Adore ihe n'ụlọ shiri. Ndị ọcha richa akpụ. Yi convert ọla ndị ọcha ha na-eri akpụ. Eri loi. Anu koto onye ọcha na-anụgbe anya. Ya ma anya oke ka nwiko. Gbakọ hotel ite mmiri jọkwa n'efere. Ya were ngaji ha ma na-ata atọ dịka osisi. Adore nwunye go. Asima adore nwunye go. Adore I did yes. I question popular and Igbo gara. I am dominator. I take you over. For good or for bad. Okay, what take over. You shishi. Only she get there no cop body and the money here can allow them the person. Listen. Chiripo. I gave you discount issue. Akwe kurume ko Oga Frank Jacob iwo nwere business acumen. Nwere business acute acumen n'isi gị. Chere onye ri akpụ ye ri discount. Onye ri rice ye ri discount. 30% discount at that. Oh God. You tell me what better nga ha ri nge discount. Akpụ aga m afọ ego. Ọkwa afro mfori. Afro. Hey, I am happiness under my heart. Ejoku. E obi ọma akpagbuole m n'okpuru obi. Chai, nsogbu anọdụ. I ga-abịa. We will come. Ọtọ dị ka ịbịa obi ka eweliwe. M chọrọ ịbịa ebe ahụ bụ taa m si ekwe abịaje. Ele nga m nwere ike imote moto na-abịa Bangladesh.
Bangladesh. Isso? Adeji moto abịa. A ga-efe n'elu ya n'afọ nnụnụ. Chọọchị gbasara agbasa. Ọ gbasara, ọ bụrụ sọ gbasara n'isi. Osisi ọbụla masị ihe gbasara ihe. Ihe mara na ote ebe ka anyị dị ugbu a. Ụlọ ọchịchị anyị bịara chenji ọnọdụ. So ebe niile ka nọ stand still. Enwebedo income batawara no. So muna ga aka adịchaghị m mma. But I am happy for you because ihe na-eme n'ụwa wo gị happy for nwanne gị na-aga n'ihu. Happiness abịara gị hụ ihe ọma mere mmadụ nwa obi ọma. Ihe ọma mere onye ọwụ. So I am happy for you whether I came or whether I did not came. Hanchaw English. I am happy for you. Ihe mere n'ụwa wo ọha na eze na-ege m ntị. Ọ na-anụ na nwanne anyị nwoke na-eme ihe on the 19th from 4 p.m. local time na Bangladesh. Ebe ọbụla ị nọ na Asia, ị nọ na Malaysia, ị nọ na Wintershire, ị nọ na Winterborg, ị nọ na Zumborg, ị nọ na Chinaborg, wherever you are so delighted to be available within Bangladesh, flew into Afro restaurant, Afro Asian restaurant. Maburu nga really discount. They really money aka we ship. Get Sunshine over the director. Frank over the director. The two both of them are da. Look at address, give me this address Nanaga Yangani. So please, I endeavor to you to endeavor for it. God bless you.